Ndị be anyị, ekene m unu. Daalụ na Igbo anyị abịa. This is Classic Match. Ndị nchọ ka mụ na fa karịa ụka bụ ụmụ nwanyị, ya bụ ndị single and searching. Anyị wetara akụkọ unu, ya bụ gụchanụ ntị. Ụmụ nwoke bịa wetara m akụkọ wee sị m na a na-abụ asị unu hello, unu nye onye ahụ bill. Ọ bụ eziokwu? Asịrị anụ unu hello, imo bill. Asị gị hello, imo bill. Ana m ajụ na-asị, bill anyị na-enye mmadụ, ịbụ ndị NEPA, ịbụ ndị NEPA? Ụmụ nwoke wee na-akwa alịlị si na ọ bụrụ na mmadụ enwere ego na unu anara ekweta ịdị. Ọ bụ eziokwu? Ee, ị nwere ike isonwu mmadụ build up future. Ị ga-anụnwu onye ejiri ego. Ọ bụrụ na iji ego, ị ga-anụnwu ya. Ọ bụrụ na ị dị moderate, ị ga-anụnwu onye ejiri ego. Iji igodi ego, ị ga-anụnwu ya. O nwere onye ejiri ego na-abụ n'ụdị na nwunye. Kịta nwunye zọpụrụ ego. Nwunye esili na poor family, onwe dị ego chacha, mana nwunye zọpụrụ ego nke ikpeazụ a, ya bụ na-azụ afịa, ego na-agba ya agba n'aka. Di esozieli join ya, maka nke di ya nara aga aga, ọ bụ nke nwunye na-aga aga. Kịta ọ nara anọ anọ, ọ nara akwụ ụtọ, ọ nara eri nri, ọ nara aza phone dute afịa. Ya bụ ka o si azụ afịa nke ya, ọ dịka ọ gwọzila ọgwụ ego, mana chie folu nya Chukwu etifogolie ụzọ. Ee, kịta afa na-elizi, na-asị kedu ebe ọ ga-esi wee jefu ana fụ ụlọ ka ogo na ọ na-ele ihe ọkwa afịa ka ọ na-azụ afịa. Unu afụghị? Chukwu ebunye gị elu. Ọ bụrụ na ọ nọ na-arọ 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 na-arọ, ee, o nwere onye ọ rọta, ọ nọlide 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 karịbe nna ya na ọ na-achọ onye ji ego. Ọ bụrụ ọkpọ afịa, matakwanụ na oge nwaanyị na-aga aga. E wee sị na onye ọbụla si unu hello, iweta bill ozugbo. A sịrị ha gị hello, iweta bill. Ịbụ akwụna na-eweta bill. Ọ bụrụ na ị na-emo bill one ahụ, ị mara na ị nọzi n'ụlọ na-agba akwụnakwụna. Ọ bazi uru, ọ kazi mma na iji kwụọ curtain. Ị ga-ejezi ebe fa na-anọ, maka o nwee ebe fa na-anọ, o nwere ọgbọ fa oyi jues ọfụma. Si kedu ebe fa na-anọ, fa kwụcha curtain, ka ije kwụọ curtain. Onye bịazie, ọmagolu na ihe iji bịa, maka ị kwesịrị ịdị na na onye chọọ ịbịa nụ gị, maka na ebe anyị nọ bụ Classic Match, ebe a na-amachi ụmụ nwaanyị na-achọ ịnụ di ya na ụmụ nwoke na-achọ ịnụ di. Anyị asịra ka unu yibe oyi, ma ọ bụ libe enyi, ma ọ bụ mmebe ka ezi ihe a na-akpọ ya hookup. Anyị achọrọ ya nnọọ. Ka esi eme ya bụ mgbe enu bụ anọ ọsa bụ mmadụ maachị ya, gị na mmadụ ya bụ onye nchọta fụtala gị, gị na mmadụ ihe a ga na-akpazi bụ ka esi ga-eme wee nụọ di na nwunye, ka esi ga-eme ya bụ abana, ka a sụọ ya nri, ka esi ga-eme wee mee ego, ka esi ga-eme wee kụọ aka. Anara asị onye achọtalụ nwaanyị anara ewetebe bill ozugbo. Ọ nara ewetebe bill mobe mmadụ bill up and down, up and down, ya na-ataxị mmadụ, na-ataxị yara ekwe ka nwoke ṅụọ mmiri tọgbu iko. Ịgwa gị nke ụgwọ ụlọ gị, arụ adịrọ gị, ee, nri gị, ee, provision gị, ee, nke ee, akwa nke, ee, isi nke a, ị ga-ekwesịkwe ka ọ ṅụọ mmiri tọgbu iko? Iwele nnọọ tax na-enye na-enye. A sị m ka m jụọ, ị bụ onye task force? Ị bụ onye task force? Ọ bụkwa ihe nsi ka m jụọ unu. Ee, maka nwere nwoke ị ga na-eme na na-eme task force ahụ, ọ gaa n'iru nụọ gị, ọ ga-asị na anya gị dị n'ego, na ị ga-egbunwu mmadụ maka ego, na ị ga-agba n'ilo maka ego, na anya ịlụrụ gana, na ịbụ onye ọcha ngana oko, na ịbụ akwụnakwụna, maka na ọ bụ sọ akwụnakwụna na-eweta bill. Ee, ọ bụ ya ka m ji si unu edinere ya bụ ee gị na ego. Ee, o nwere nwoke ị ga na-emekwa ụdị ya ahụ ka ọ gaa n'iru nụọ gị. Ifuru nke Davido kịta, a sị na Chioma anara anọ ego onu o nyelie, enyezie gị ego n'obi ọchị n'ala, mana ihe na-adị na-emezi ka a ga-asị na iwere ego buru ụzọ na-emezi ka a ga-asị ifurukwa ego ịnwụọ. Ọ ga-enye gị ego ọnụkata ogologo n'obodo ndị ọcha a na-akwa enye ego na western world. Ya bụ ifu mmadụ, ọ sị gị hello, ị like anya, ijekwulie ihe na-achọ ego. Ọ bụrụ na ị na-eme ego, ego ahụ ahịa na-anụ gị. Ee, ewe anya na ị na amaneji nwa amaneji. Ịchọọ ka nwoke nụọ gị, olee si ma ọ na ị chọrọ ka nwoke nụọ gị? Olee si ma ị na-achọ ọ bụ sugar daddy? Ee, na ọnụgo nwaanyị ka ị na-achata ka ọ bụrụ nke ili. Mana ọ bụrụ onye ịchọ ka ọ nụọ gị anụ, ị ga-awụsa arụ, wụsalụ ka ọgọdọ. Ị ga-anọrụ nnọọ na-ene anya nkechi weta. Ị ga-asubmit, ị ga na-eme obedient. And ọzọkwa dịkwa ka ibie, ị ga-eje mụọ ka esi esi nri. Nke kacha njọ ọbụọ dị nke ahụ na-ewe ụmụ nwoke iwe, faji bịa ngagharị iwe wee na-etiwesịrị m inbox, na-etiwe ebe niile na ihe na-ewefe iwe bụ na fasizi na ụmụ nwaanyị nke enu kịta bụzi Monica. Ya bụ na afafa bụ Monica, nya Monica nwa karịa ihe niile, karịa di gị. Edebele gị kịta, ee, ihe niile debele gị, eti ee phone dị gị, debele gị password ya, debele gị ihe niile, debechichelu gị ihe dị iche iche, si gị rala ofu, debele gị ego. Ọ bụ ego ka ị ga-eje maburu. Ụfọdụ ụmụ nwoke emeela ụmụ matchmaker. Ụfọdụ na-abịa si na fa bụ gateman, na fa bụ nke a, na fa bụ nke na fa ewetutu onwe fa anya ka amala onye nya bụ ka fa nweta real love, maka na onye love fa. Ụfọdụ na-hide identity fa. Ịma mma, ị na-eneglect onye ị na-enedo onye ahụ anya n'ala. Ọ bụrụ onye ọbụla ka ị ga-enedo anya n'ala, inede too much, ime isiela ọkụ gị. Ya bụ ka anyị kwụsịnata na oke oke ọchịchọ. Ya bụ ụsaka na-arụ ka ị nụọ di, ma ọ bụrụ na di gị oge agụụ. Olee si ma iyi bụ onye 419, ị chọrọ onye ị ga-eligbugbo ọsọ? Olee si ma ị bụzikwa onye 419, maka ma ọ bụ onye chọ iligbu mmadụ gbaa ọsọ? Ọ bụ ya ụdị onye ahụ na-eme one a. Mana ọ bụrụ na ị chọọ ka anụ gị, ị ga-anọ nwayọ, ị ga-anọ nwayọọ mekene ka ị chọrọ ego, mana ị chọkwala ego ahụ, maka o nwere ihe onye ihe ọma na-asọ nsọ. Andị mgbe a nụ gị libe ego ahụ, andị ịmago na ijisi ike. Ọtụtụ aghara pretend faya na-eme nwunye maka ọ na-atafe ata n'arụ. Ihe na-anọ nwayọ, ị kwesịrị ịnọ nwayọọ. Mana ọtụtụ fa ga-anụchi ihe mma agwafa mana fa ọ ghara ekwefe odidi agụ mmiri ekwe odidi. Onye ahụ nụzia gị, ego ebu ego gị, andị ịmagokwe ka isi bido ọ ya afịazi gị arụ nchange. So ka unu wụsanata ka ofe lụrụ alụ zuola anyị nri. Ọkwa advice ka m na-enye unu maka ndị chọọ ịnụ di, maka ka ị ghara ije were ego buru ụzọ. A sị onye were ego buru ụzọ, ọdịda ada nya ịda ịda kpoghelie ibe gị a na-anụ di. Ịmara style fa ji wee jide onye ahụ. Ifugo style Chioma ji wee jide, asị na ọ na-erube isi, ọ dị obedient, o cool down, ọ ma esi nri, ee, ọ nara agbagha okwu. O nwere onye ọ ga-abụrụ nnọọ ifukwala ụdị ego na-esi isi ebe ahụ. Ọ bụrụ onwe ndị okwe ekwe odidi, fa na-ayọ, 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 maka ọ ma na o winie ya anọ ego ego ebu ihe ahụ, o melide melide winie. Mana ụfọdụ ụmụ nwaanyị okwerefe odidi, fa na-enwo bill, fa na-enwo bill, fa na-enwo bill, fa na-atax abịagodie n'ego anya. Ịmara na o nwere onye nwere ego, ọ nara etinye ihe gburu ego n'ahụ. Ị na-enene ya bụ ụfọdụ ndị enwere ego bụ ndị na-eme show ichee na o ji ego, ịlụzi ịtaba afụfụ. Ụfọdụ ndị ejiri ego pụtafa na-eme ọnụ isobe fafa aghọgbuo oge, ịlụzi ebe ahụ ịtaba afụfụ. Ndị ewonu, ka emesịa.